Chinelo Chinesco, how are you? Good day. Ka ebe ị na-eje n'anwụ a, chee ka m park keneli ka anyị kwu keneli. Ka anyị kwu keneli Chinelo. How are you? Where are you going? I'm fine. I'm going to the market. Can you join me inside the car? Chinelo, ị makwanụ mma nwaanyị. Kedu ihe a na-akụ ụdị ihe anyị na na-aga na-akwụgharị n'anwụ a? Eh? Ị makwanụ nwa mma nwaanyị. Eh? I like you. Can you join me in the car? Let's ka anyị jee kwụọla onwe anyị ndụ. Afọ anyị na-ata, ị like ya? Eh? Don't worry, I can trek. Maybe I'll get a taxi. You will get a taxi in this hot sun. Yeah. Eh? How can you? Ọ ga-egbudu! Ebe a ka onye ọsịkwa. Ọ ga-egbudu! Where are you coming from? Otu ụmụ nwaanyị agba bọọlụ. Hey! Ọ gị na this man si. No, no, Obodo no. ọmalịcha nwa dị ka ị nọkọta nnọọ duru iyi. Chekwe, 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 chekwe. Mụnwa. We were just talking. Okenye na-agwọsọ ọgwụ. Hey! Sọ ka ọ nara your womb, your precious womb. Chekwe, mmanụ uche, kedu ihe na-ekwu? Ọ bụ ka ị na-agwa? Ọ bụ ka ị na-agwa? Jisọs. Bịa. Kedu ihe mmasị gị? Igbo agwa gị eh for the fact na igbo mpa m eh mee brother m kwa agbashu, no peace for you, no peace. Hey! Ekwensu anyụ nsu okwu n'okwu mmụọ. So ndị nwoke nna ya n'obodo a. Ebe ọbụla ị nọ eh fụrụ anya gị ya salụ gị ihe Ngwa, na-eme. chezie aka weziọlụ Ọkwa m. gị? Chezie aka weziọlụ m. No wahala.